adịgo ka ọ ga-adị abụ na ị ga na-anọ na mmiri na-ezo nwere so ife nnidi bụ ka m welite onu iyetego na nwaadị onye onwa amawa onye nwee lot mekwa today ka ekonomi daalụ good evening good morning amakwa m ebe ị na-awọchị yo ma ebe ọ bụla isi na-awọchị ife m bịa bụkọjọs ntụọ gị ife mee today yesterday iyetego na ịma very dark man nọ na-ebughachi saịdị nke ya na Abuja itego ndị amị kwechirikwe Air Force afụkwa na ha na-akọwa na Tinubu ga-ana. Good evening. So as he stand, ndị amị bịa kpọrọ very dark man na-esi awọrọ nwayọ sofa ife abara nji fana na-akọwa na very dark man akaligo egwu na onwero na ọ ga-abụ ka ọ ga-aza oku iyetego ọ bụ ka o si wee dị mana ife dịdị a bụ na anyị ji issue ife na-eme n'ala Igbo aghara ekwu ndị ije kreti Boko Haram were ya na fight onwe fa na ụmụnne fa ndị Yoruba. That one is not our concern. Our major concern that brought me here this night is because of Pastor Hardman. Ndị agụ na-eche mba bịa konu kọlịa ka ọ wee jee kọwaa ịma na ọchịchị Tinubu bụ shim ịpụta ịkọwa na pastọ nwee ka o si akọndọktụ chọọchị nke ọ na-akọkwa ife ndị Katọlik na-eme n'afa nna na nwa na mmụọ nsọ eli Virgin Mary mee nka onye ebilivu a na-enwe onye ga-abụ virgin n'ụwa. This pastor believe na a ga na-ata nwa, pastor believe na a ga na-eti ọhụ, pastor believe na a ga na-ala mmanya, pastor believe na a ga na-aswapụ nwaanyị. Taa this pastor swa gị nke ya hey I nwere one lady mma, the lady pụta wee na-akọwa ife this pastor na-emegodu na nyanwa adị ọdụ ready itinye allegedly na nke a bụ live ife na-eme na awada. A sị na this man oge ndị agụ na-eche mba bọs bie na ife afụgodo ebe a bụ ụmụazị 11 babies. Ajụọ the man or son from different wives ya 11 mụrụ ụmụazị ya. So each of those kids nwere mama nke ya ka ịghọta ụmụ nwaanyị nọ na this man nọ. The man up to 75. The man ya agụta nwaanyị ọ nọ na-anụ nwoke abụọla biri waya maka chi. Hey! A na-agwa ndị mmadụ ndị na-akpọ onwe ha ndị ụka si n'ime ihe nọ na ya pụta na ihe aghasago a na-ezuzugharị na ndị ahụ nne n'anya unu si nọ ndị isi nchụaja unu na ha agbaala uwe ezi nke mmadụ fọ n'ime ndị a na-eme ife asịsị eme na-eme na-asị ma na-enwe ndị ọma kpọọlụ m ofu kedị mma afa kedu nke nwa gwa m nke bụ onye ọma gbaa afịa ọ na Naịjirịa ka ọ na-ebe ka ọ nọ. This man bụ ọ na-elekọta nwunye gị oduru nwunye gị tiri another man si ya soro onye a ya hapụ onye a eweta nke onye a apasi alụ di nya eweta akpakpuru nchịkọ etiri ọka eweta nke ọka etiri ya ngwere ife aka nwoke a na-eme ana o duru nwunye gị duo mmadụ ịmafụsikwe nwunye gị ege okirikata nwunye gị sef ọnụbụ ya ịgbara aka ahụ ana onye na-eme ife a na-akọwa na this man ife ọ na-agwọ n'ọgwụ na tu adịghị ya nke ka njọ ọbụla ndị na-anụsi those women aghọ ọdọ ndị onwezi nke ji okwu aka onwe nke mụ ya ọ na-eme asị na egbura jee polisi nwoke were ego goro polisi ije kọt nwoke were ego goro kọt na nwoke nke a the man kwadosiri ike na-akọ ka isi akọ taa a na-agwa ọkpọkịrịkpọ Harrison bụ onye ọhụụ
Harrison n'ala aja ọhụụ na afụghị ihe na-eme n'ụlọ ụka. Jee n'ụlọ nsọ ị ga-afụkwa ihe na-eme na ya. Ị gaa n'ụlọ nsọ ị ga-ahụkwa ihe na-eme. Ụfọdụ na-agwọ nsị, ụfọdụ na-eri ọhụ, ụfọdụ na-akpa nsị, ebe ụfọdụ na-ihe. Ha bụkwa ụmụ Chukwu ndị na-ele ụlọ nsọ anya. Ha bụkwa ụmụ Chukwu ndị na-ele ụlọ nsọ anya. Luke Ezeji akụrụ egwu a as far back as 93-94. Egwu a nna agụ na ka ịghọta oge chọọchị ji wee ghasa. Ime oge akụrụ egwu enje Michael Iscaria holy, enje Gabriel Iscaria holy, kuru mmiri ido na-eti ido egwu, mmiri ido na-eti ido okwu amụma, kuru mmiri ido na-eti ido egwu, mmiri ido na-eti ido okwu amụma. Ịma mgbe akụrụ egwu a eri moresi small ritiku hey brother tụọ mụ na ana eme ihe sọrọ gị, brother tụọ mụ na ana eme gị ihe sọrọ gị. Igbe oge ihe a bido o tego chọọchị ghasa. Chọọchị jos dịka ọganizeshọn mbọsị ọbụla ịghọtara ya anyị ụmụazị nwe nwaanyị nyefe even na klọb ị nọ na ya, ị ga-apụ na the klọb aka na-ajụ gịnị na-emekwa this guy na afụzikwa ya ka ihe na-emezi ama na onye move go on. Ịchọ ka gịnị a nọrọ ebe a na-aka akụkọ ofe ilu na ya gafee na level a move on. Amaghị na ghọta level ahụ ụnụ nọ na negharị anya ka efu skandal siri m na ụka na-apụta ọ dị too much. Nya akụkọ na-abịa ebe a bụ akụkọ ịma na anọdụ n'ọnụ onye Muslim, ịma na anụ ya na ka m wepụgodu na ihe niile abụ ofu ihe. A normal person n'ọlụ onwe ya ada akụ ụdịrị aka ọ nọrọ n'onwe chi si ya mee nke a mana ọchị nwa asịrị ya mee nke a. Ọ nọrọ na group of people ga-abịa esi ya ọgụ ihe ọ na-eme ebe ọ teta ụla okenechi ya ọ na-agasi ike. Gịnị a na-emekọ ihe? Ọ na-emekọ ihe with you as a normal human being. Gị nwa bụ ọ na-emekọ ihe with you based on ife ịkwenyere na ya ma ọkwara ebe isi pụta. Ọ na-ene gị anya as a human being na-eme business ka gịnị ya eme business gbalụ ego ka ya nwa gbalụ nke ya. Ihe nwa anwa a na-aṅụrị ya to God Chukwu akpọghị ọkụ onye idoro that rubbish bịa ka ikwu ihe ha ibe ikwu iruo ya adịghị gị na God kwuru ihe gbasara ụlọ ife jikọ mụ na gị na-abụ interest ego one biznes ya ga-apụta ife anyị ga-elite na biznes ya onye abụ ife gị na ya na-edil wit ọ na-aka akụkọ rubbish na-enwe certain God nwa onye bụ God nwa gbakwa ọkụ ọ bụ ife abịa ewere God a na-eri ọrụ, ewere God a na-ala nwunye ndị mmadụ, ewere God a na-atụbasị ụmụ mmadụ ime, ewere God a na-ele ndị a na-ele ele, ewere God a nna arụ na-agbado unu na today na ihe mee yesterday. Ọkwa unu nọ ka Nigerian gọọmenti rụrụ with ndị Ethiopia ka erelizie ụmụ Igbo niile ndị Nigeria niile nọ na their custody. Onye jeli ije a our own very Bianca Ojukwu Her Excellency gbara nwaanyị amakakwa ofu ọmalịcha ife anyị nwere na Nigeria na-represent ndị Igbo. Nwaanyị amaka, nwaanyị Ojukwu nekatara kwuo na ya na this lady ka ya nwụọ. Anyị na-ayị ya Ikemba aka nyọ Ikemba sị na ya anụghị nwa ya nwụrụ. Nwa je win sie Miss Universe ka ọ bụ Miss Guinea o je win godi ya ị na-enekwa ya mgbe nwaanyị amaka nọdụ ya eme nwaanyị abụọ na-ama ajọ ọla since nwaanyị a machara nwunye Obianọla. Nwunye Obianọ enwetabeghị onwe ya politikali by ndị nne by any which way nwaanyị enwetabeghị onwe ya ruo today. Ojukwu passed into this woman.
nwaanyị a wee nọgide federal gọọmenti a ebinye aka reach agreement with maka mgbe nji bebe akwa ụmụazị be anyị nọ na prison na Ethiopia na Kaliti prison finally ejegoje kwuo okwu ya ụmụazị be anyị ọkwa isi ebe a bute bịa kwatọpụ ya Naijiria isi ebe anyị bịa kwatọpụ nke fọ afọ ebe a ibe m na-agwa ya bụ na obi aṅụrị anyị bụ ka ịbata ebe a mana enwekwa ike ịgbakọ nne ị na-eri ebe a na nne ị na-eri ebe a nke ị na-eri ebe a ka mma ebe a bụ hell akwa ebe anyị bata na-abata mana no places like home na taban obi ụsọ mbụ na federal gọọmenti negotiate ọhịa ka eji enwe gọọmenti ijegasị afọ ebe indigens anyị nwegasị problems ka a ga-etinye ọ na-etinye ọnụ ya ka eji enwe Minister of Foreign Affairs ọ bụrụ na ngwa release elu na India anyị ga-enye ọ na-efe dị na mmiri nke na-ezo n'abalị ikuku ya gbagotakwa ọbụka obere mmiri chọọ izo ezigbo mmiri ga-ezo na mba June ọ kwesịrị na-ezo n'udo so onye na-achị ọfụma bụ etu a jee na-negotiate na different countries ebe eji ụmụazị be anyị ka ha basịta ọ bụkwa na ịbata ebe a ka a na-ekwu kwefu ihe very dark man na-eme today ọ protest ka e wee save Nigeria so ọ bụ ndị na-abata kwafa na-efesikwe all this nonsense na-eme ebe ha na-abata ha na-efesi all this rubbish ọnya ka m ji wee mee program n'anya si na-agwa gị na-abatakwa ebe a makwa na-enwe serious challenge so na ọka mma na ị na-eme peace kwenye na-abata ebe a na ịbata n'ime a na ebe a na-ebata pụọ ọ bụzi a na-ema na onwere ọka ọfọdụ i decide akwa bịa onwere ihe na-eme a na-akwụ ya so ịkwa ebe a bụkwa challenge na youth niile mapụtara soro very dark man ka ịghọta na iwe na-ewe ndị mmadụ onwezi onye obi dị mma nobody smiling gas agba na 2000 fuel anyị na-agba 1400 imagine ihe ji isi nri na nkụ transportation si na tinye ego keke drop nkịtị a na-agwaghị na 25 3000 4000 5000 you know a na-erizi 100 naira na Nigeria onwezi fiye ju 100 naira gota na Nigeria fiye gote 100 naira ife akara aha a na-ele 1 naira mgbe ofu mkpụrụ aha na-ere 10 kobo mgbe ahụ ọ ya ka a na-elezi 100 naira ofu mkpụrụ siga na-abụ 100 onwe ebe ihe eji ofu mkpụrụ siga 150 ofu mkpụrụ siga 150 bia kịta abụzi 12 gbagobe mami na aghọta na koku 500 naira koku nkịtị nwa obere koku ahụ 500 naira onye na-abata Naijiria ka ị na-aghọta ife a na-agwa esi ka ije nwee fọn ka ịkụọ sunuko ofu nkụ 1000 ọkwa isuo ya gbuo blak ahụ mistakenly nwee ka o si mabaga ebe ya drọpụ 1000 esi ka ije mee ọka nga ife ji asa moto kịta bụ 2 kpa SUV 4000 ụfọdụ ebe 5 kpa ụfọdụ ebe 3 kpa isi ka ibulu nwa ka gị na ya je ekpo dee breki bidebere ya 100,000 ke nwee ka chepi ya dị na 70 onwe ọ bụrụ na ndị agha ya na-ebu ibu too much na-enwe ihe nwere n'azụ anaghị 50 je gbara na 50 ịkpa room ụfọdụ ebe dị aga anaghị 35 40 ngwongwo ọ gịnị na-eme ọ bụzikwa mmiri nwachi izu ka nwere ihe ọzọ ọtazikwa n'ụdị ikuku nke so be anyị ebe a siri ike ị na-anata efu chalenji dị na ya and again ma nwoke ma nwaanyị na-anụ ihe nna ego dị anyị mkpa anyị nidiri ego mana ifugokwa ego anyị etinye ego na nga na mba mgbago onye chagharịa ịnafe izuzu ego mbute nwekwa ebe ọ dị isi ịnwa anwasị ka ije bute ego mbute ahụ okodogo don't expect na anyị ga-abịa ya na romance okwu with you anyị ga-agwa gị etu ọ dị
eburu ị ga-eje nga ije kuola ezi a na ijesi apụta hia ịghọta ihe eji agbalụ nga ọsọ na nga abụrụ nwanne mmadụ nwa onye jejere rụchaa nga apụta isi na-adị mma emego m vidiyo emesịa na ya ma ọ bụ na iwọchị ba onwe onye jechara nga apụta ahụ na-adị mma ọ na-enweta na brain nga ya na-aweghara m ya aghọta na ị na-aweghara nga adịrọ mma nga adịrọ mma ihe ọbụla ebukwana dibịa nwee wee gwa gị na ihe ya agwọ onye agwọcha na ịpụta n'epọt na onwe onye afọ upe ka ọ ya agwọ ya gwọọ ya buru ya gafee ego ahịa akwụ ka ọ nara dị mọni yes ịkrọs ahịa o nwee ego ọ na-ana akwụ nya jee krọs ọnụ alis o buru ya hinne a sị na ofu igbe na ego na ka eji akrọs ya ihe n'omenwu nke ya eme nka o jee ya ọ bụ na ọ ya gwọọ dịtị nke oyi ya nwa ya n'onu nwa ya kori ya gafee epọt ọta na ada eme nkọ eri n'epọt na-epụta gafee bụ na asụrụ ụzọ sụọ dị ụzọ ị nọ lata alati that time ebe ị gafee o sie ike were nwaanyị drọpụ ife nwa ya dị n'epọt were ọkpa na-agasi ike na-aga nna ọkụ eburu epọt apụrụ ya karịrị mmadụ ọkwa epọt a mmụọ na-agị ya mmadụ na-agị ya onwe ndị na-ada agị ya ịnwe agwa n'ụka emere kamba kedu aka njọ ọ bụ na akpa gị akpa ya bụ ebute ido akpa wee gafee tru ebe a ihe yipụ na akpa ụkwụ gị isisi everything ma wọchị ma ring nke ogwe na ngwongwo ikoro ikpo na basket ma akpa ụkwụ buru akpa gị ti akpa gị ahụ na-aga ọ bụrụ akpa ahụ gafee arịwaịnụ ya ya chighata ebuchighị adị akpa nọ ya fio akpa ahụ gbabakwa n'ime dị kọmputa ewee na kọntrol ya wee na-enye ya o wee bụrụ na akpa gị etinye anyị eme ọgịnị na-eme ịbụ nke a na-anata ụbọchị a nsi China na-abata wepụta na Etiopia a mgbe a na-eme ka ere na-akpa m obodo na-abụ ihe na-ekwu okwefu ya na onye a na-eme ya na nsu ogi ya mana nke gbara maala bụ na China na ndị a ji mma ma ojii o nwere ihe nji kedu ihe dị n'akpa m ahụ o nwere ihe dị n'akpa m mama ama na ọdịni laita na imagine laita dị n'akpa m mama amarọ ọ bụkwa ofu laita efe ọmarịcha laita ngo na China otu mbata nwere ya anataghị ya ka yetịgị ama nna laita dị n'akpa m enwe ha na-enene dị akpa onye polisi ahụ ọ jụrụ ma nwere ya si na onwere with confidence not knowing na oge echekere ifu ka the guys wee na-eme anyị nna ebuchiga ya m nsi a nnene si a na mama akwa mana ihe na-ekwuru obi mgbe after all n'ụlọ ka nna na wee jikọrọ m n'ụlọ mana ihe na-ekwu okwu ebe n'ime plen ahụ ihe a ga-aba so ebe njiwe na-ewelite ya bụ na ọṅụ ka esi gba akpa gị ahụ si buchigata akpa ka enene ya ugbo na wee bụrụ na mmadụ si gị buru ibe mgbe a ya akpọrọ gị si ka echiftuo n'ahụ ka ịghọta na nsogbu adịghị from there ọkwa onye o nwere one guy njam na Senegal that day land na Senegal na-elu na nke Eto Best oyi nwoke ọ bụrụ na this guy esi na nga release ya that day o wee bịa na nke Eto Best nne the guy anya o wee bụ na ihe this guy nọ na nga na Senegal bụ 10 years ahụ ka ọ n'ime 10 years ahụ ka ọ nọ na-anụzi French o nwekwa ebe ọ ma na Senegal that day ọ dara na airport a ka esi wee buru ya o si Brazil daa na airport eburu ya from there n'ime nga
gwoo. So o nwee ebe ọ ma n'obodo a mana ọ na-asụ French by force 10 years n'ime mbọsị ereliziri ya ka m fụrụ ya osi Senegal move ọ gbara through land. How many days ha gbachiri ruo na Ghana so onye ọzọ ọ nọ na nke ya na Ghana buru akpa ya dọba ọma na diga ya na onye a bi na plan ịnada ndị oge ha nọ n'elu na-anara ikuku diga ha ba buru akpa diga nke a bụ uke na-esogharị nwoke na o nwere onye jere dị nga welu buru nwee BP, o nwere ejechalụ dị nga nwee diabetes, o nwere ejechala dị nga amụ ya da-arụzi ọrụ ahụbụ na ịma ihe dị na nga ya erika gbagharịa ọsọ wepụ aka bufeelụ m ebukwana ka eje ahịa n'onwekwa anyị ị na-efekwa na ebu nnụnụ wọ ndị ahịa kụjighị nku ifegbuo onwe gị ebe a na-achụ ego ihe mere kpata ego ihe mere mee nso emete ego aka akwa ka arụọ họteelụ rụọ ụlọ elu rụọ ụlọ ala gbaa moto mee ọkanga ihe nwoke ji abụ nwoke ọ na-ama mma nwoke kwesịrị otonite ọma ụnyara mana ọ nọ nnọọ nwanne m ihe egbuo onwe gị ịgba mbọ ka ị ga-agba izu ike take the risk and join the millionaire ngwa iteke the risk okodo gị iteke the risk okodo gị a ga-eji gụnye reference ọga ị ga-asa abụ ase deterrent to ndị ọzọ ọhịa a na-eme ije abụrụ obere ije so ụmụnne m abụrụ didi a obi ụsọ anyị bụ na ihe a niile gara ọfụma like this mana nke na-aka ewute anyị bụ ụmụnne anyị nọ na South Africa ndị na-anata natabanụ ndị chọrọ ịpụ apụ planụọ biko nwanne planụọ kịta a na-eme ọ ga-adịrị gị difficult because n'ọnọdụ ka mmadụ echiri aka na-agba onwe n'ọnụ ọ dị izi ma gị planụ bịa kịta ka ị ga-emenwu ya ọ bụghị oge ịkara nka ka ị ga-emenwu ya na okorobịa ka ị ga-emenwu ya ọ bụ onye akpanwu ike na okorobịa ọ bụrụ na nka ọ bụrụ na ị nwee kọntaktị siri ike ị ga-eyuzu wee manova kedu mgbe ị ga-enwe dị kọntaktị ọ bụrụ na ị nwee friends nwere ike stand for you kemgbe ị ga-enwezi dị friends ọ bụrụ na imenwu ya na your capacity ma amụ ya emenwuzikwu ya ege na ọya eji asịsị a na-emesị mebie emebe ada edebe emesịa procrastination dị too bad ụmụ ike ichede ka emesịa nwanne ị na-ele onwe anyị funi na-etipịa anyị itipịa go mmadụ na-apụ ọpụpụ bụ efuru etu akwa fashion asị na ihe anụnwa na ode trendizi na ọpụọna egwu adịghị trendizi na ọpụọna etu a ka mmadụ si apụ ịpụgo so ọ bụrụ na imenwuru ya kemgbe ị ga-emenwu ya ọ mgbe ịpụziri apụ ka ị ga-emenwu ya kọntaktị ọ bụla ị na-ebild nwụrụ na kemgbe ya ebild ya bild bịa kịta ọ kịta ka ị ga-ebild dị kọntaktị enwere another time nke ọ bụla ị nwere enwe maneji to well maneji and well o nwere mgbe ọ ga-eruo dị kọntaktị niile ahụ ime ọnwa abazi uru maka ụfọdụ nwere changes go line of businesses ụfọdụ ebugharịgo egwu from the country ahụ iche na ọ pụgodi ya ụfọdụ na-arụzi ọrụ oyibo so ọ bụrụ na eme fast lane efe na nọọsụ na ya na most of ndị niile ahụ inwe kọntaktị fa na-eme fast lane ụfọdụ anwụọ na ụfọdụ nọ na nga ụfọdụ nwunye ha ekechigo atụ akụ enwezi ha na-emenwuzi si efu na kọntaktị ga etinye na efu na ya kọntaktị etinye na ndị niile na-agbawasị ọnụ oge Yar'Adua nọ n'ọchịchị ma mgbe Jonathan Goodluck nọ n'ọchịchị onwe nke ifuru ka nwere ọnụ na ihe niile ahụ ụfọdụ ka na-esi ọnwụ na-achụ kọntaktị Tinubu ụfọdụ asị a na-achụ na saịdị Tinubu ka a na-achụ na saịdị Peter Obi na nke ọbụla dagharị ka ha swichie jetego ọ bụrụ na ịbanye na nke a na-eme makwa ebe 8 years before 8 years eme gị nwee tipiana Goodluck Jonathan nọkọta na-amapụta ịma na saịdị nke etipiana ọhịa o ji amapụta na ka ọ gbara fresh contact mgbe a na-eme ihe Obama ọka nọ na ya na-eme anya ya na-achụkịta bụ kọntaktị Trump ka a na-achụ na nke gara aga na
that's why na some politicians mgbe ọbụla efe adị evergreen ụfọdụ ekwe abụzi na ọha abụzi godfather onwe nwa na-ewelite n'anya fụ na onwe prospect eme invest n'isi ya ka the team wee na-eyut nye aka England ndị ọcha jikọ anyị mma na-ene Premier League anyị akọntinu etu o si wee dị etinye gị ego kama ya tie eburu egoro ofu player 500 million ka erezie the stakes erezie the stakes onye ọbụla catch them young every year a na-enweta ndị ọfụ every year ndị ochie a na-relieve of their duty ị na retirement ị nago ị pụọ n'ihe a na-eme ozugbo Fabregas ba na ekafasi wee pụọ ozugbo Glossier Club David Beckham na ịmago ka ha wee dịkwa relevant nọchiri kwechiri n'ihe a na-eme so ị na kọntaktị gị fụ na ọnwa nke ijisiri ike chọbakwa new ones o chọba new ones chụbịa chọọ new contact na contact bụ contact chọọ new contact ọ dị mba ka ya bụ onwe iche ime na-eme so nwanne m na-abata gị nwa ka nna agwa ọ bụrụ na ị ma na-abata n'ebe a ka ị nọ bugharịa your contact bugharịa overhaul kposisi ụfọdụ afa kposisie delete ha anyị n'idro ha kposisia pictures ụfọdụ wepụsị ihe ndị a ma nwoke ma nwaanyị ikiribere na nwaanyị idebere foto ya na fon go since 3 years ma onwe ya gịnị ya na-eme onye agha ọtụ no visit nothing ịkadebe picture ya na agbaala delete ebe ahụ chọrọ ndị ọfụ any guy ọbụla gịnị ya na-eme ka ihe iji nọmba ya since 4-5 years na no business onwebi ya gịnị ya mekọrọ nọmba delete ya ụbọchị ọzọ na cross kwa party ya change kwe nọmba ọfụ o nwere ike sef ọ bụrụ na o dey use that number ije na WhatsApp efu na last scene nwere ike bụrụ 2023 ya ka debe nọmba nke ka njọ na onye nwụkwuru anwụ nọmba ya ka nọ na fon ifu obi ga-eji ihe delete ọnwa anọ emede nọkọta one day call phone gara nga sigo na nwazikwa m na iwe na-ada ajụzide nnet anyị sef esi ebe ka ị nọ anya jụ sị na ya nọ na be mmụọ ka na aka ụdịrị aka ọ dịghị possible na some people are just relevant some bụ afọ ekene ọ na-abịa n'iru gị nwa na-abịa ọ flash ya gị flash anya ọkụ gbatuo windo anyị nna ole a ọ dị mma anyị na-akụnye saịdị a ngwanụ ka ọ dị ọkarịrị ona onwe nide enwe opportunity ịnọkọ na aba igoro ya mmanya ya goro ego onye ọbụla esi ebe a gbadosi anya ike mami na wata some adịghịzi mkpa some need ozi ya onwe ndị need ebe a ka ya goal dị adị ebe a ka ị ga na-achụ ya side ahụ so ọ bụkwa na ị chọrọ ịchụ ya na wee chụbịa na wee ọ bụrụ na ị chọrọ ịchụ ya na ndịda ebe a chụbịa na ndịda ebe ife mata the contact ọ dịkwa sharp ọ bụrụ na ọ dị sharp gbadosi anya ike nwanne mebe ife alụ ogologo okwu ọ dịkwa n'ụka mgbede anyị bịa ebe eke ọnụ very dark man ka ihe na-eme Pastor Harrison ka ije ka ediwe anya ịlala na onwe one man si na nwunye ya na-achị ya isi ọkụ ya ma anaghị adị taa nsị ya ime ihe a sị m nwe ya ma ego ọ na-espend n'isi ya ọ na-acha gị isi ọkụ ka ị chọsị na ya gwa dị gị na o mewekwa ego dị gị edo mana ya gwa ya na ya chọọzi na onye na-akọrọ m nwaanyị na-etiri ama m ihe anyị kọbara wee kọruo na nke ịkọrọ m such thing na ama nnọọ ka ọ na-ebupụsi sorrows ya nwere na ya fụ na mụ nwe ya I don't belong here ana-eme nkwuwe maka isi dị gị n'iritu nwaanyị esi na emebede ego enweba ihe gịnị ya ka na-eme ọyị na nwụta onye ọzọ kago mma ọbanye ọ bụrụ na ị na-anụ ya anụ n'ịgba ara nkwụ ya mee gị ya onwe ya anyị na-ekwu onwere nkata maadị akpa nwere nkata maadị akpa ihe kọta ụdị aka na 2026 ya ego dị m mkpa
chọkwa nkwughe ụmụ iyo agwa m n'abalị a anya ma adụ ya too much. Mba Benitez ịsa abịa na Ethiopia ha dị brutal too much. Be anyị ebe a nwere advantage dị na ịnọ nga na be anyị, ịnọrọ nga na be anyị polisi ka ya na-akpọ ya ndị wọda ahụ fa ga-enyenwuru gị aka na-egotere gị ụfọdụ ihe ị na-ejire especially na arụ adịrọ gị, fa ga-enyenwu gị ọgwụ based on aka be anyị wee. Mana ebe a na nna nobody send you, ha nwa no send you at all. O nwekụ na-esi mekwuo mkpọtụ ebe a ha bakwute ụlọ ebe a mmadụ nwere ike ịnwụ sef na n'ime ebe a ụna a na-ayọzi ya bịa bupụ onye agbachite ụnụ nkịtị na mmadụ nwụrụ n'ime sel n'ime nga ụna a na-akpọ ha na mmadụ anwụkwa n'ebe a na mmadụ anwụkwa n'ebe a na-emekasị ka ha wee bịa buru onye ahụ. Ha amaghị na mmadụ anwụọ na ha agbachite ụnụ nkịtị ụnụ na ozu a nọrọ ebe a. Nna m baba anyị bụba anyị biko ha bịa kwaba dite na ebe a, let them come and serve here. I no support nke mba a. So nwanne ọgwụ a m na-ele egotegokwu ya African Gen. Ọ bụrụ na igoba ya gụrụkwa ọgwụ a ya kwa weekend gụrụ ọgwụ a mama ebe m ebutela ihe echi goo dị ọgwụ. Ọ bụ nne gị dat ibu ihe nne gị ka nne gị na-aṅụrụ gị ọgwụ. Ọ bụrụ nna gị bụ ihe, ọ bụrụ ọyị gị nwaanyị bụ ihe, goo ihe ọyị gị nwoke ka o nwee ike na-epefọm n'Enugu, ka o nwee ike gbanarịa ọsa, ka o nwee ike gbanarịa HIV, ka o nwee ike gbanarịa ọgwụ ahụ ọ na-arụ ka nkụ ma arthritis ma diabetes. Goro dị ọgwụ ebe a na-ele ya bụ aka ịbụọ nye m ego aka ịbụọ 20 ịkpa ka m butere ya. Ịma ebe a ga-eme gị awe biil kwuo imesị efe kpọọ m na fon nke fọ ebe a na nke fọ ebe a kutu oke ọrụ ka m bubutere ya nke nwanne. The other time m wepụta ya n'ihe a kịta na ndị tiktok a flag ya m ịma ha na fil na ị na market product and ihe a bụ ọgwụ efebe ya before. Ị gaa na my page ị ga-afụ ya kọmeti gị ebe a video m post some hours ago ịnene ihe afụ dị ọgwụ ebe a. Dị ọgwụ amaka, ọ na-eboost your immune system, o boost onye ọ dị very strong. A na-akpọ African Gen, all herbal from South Africa. Ife ọgwụ ịṅụọ dị ọgwụ ị ga-aṅụnwu ya, ọ na-enukwu ilu mana ọ dị enu too much. Ịghọtago, ịṅụọ dị ọgwụ o wee nwayọọ kpochaa gị afọ gị a. O kpochacha ya ọ bụrụ na onwe nke na-ata gị na sọkrutum ọ ga-eje kpochasị alụ gị ya ị confirm ahụ ajụọ gị oyi by force. Goro dị ọgwụ ọ ga-enyere gị aka. Onwe your relative ị chọrọ inyere aka goo ya nye ya ṅụọ kama ihe enye ya ego nye ya ọgwụ a. Health bụ wealth. Goro ọgwụ a nye ya enye ya ego goo ya ọgwụ a. Ọṅụba dị ọgwụ ṅụchaa ọ ya akpọkwa gị kene gị gwakwuo ọ bụrụ na ihe wetakwuru ya ịghọtago. Ọ bụrụ na ị nwere aged woman n'ụlọ maka diabetes, ọ bụrụ na ị nwere aged parents gonye ya dị ọgwụ maka diabetes maka arthritis. Ịghọtago. So ọ dịkwa ka abalị adịgokwa ka ọ ga-adị. O nwere ndị na-ada alaiki ịchọ m okwu. Biko ka m kwukwa ihe a na ọ bụrụ na ị ma na nọọ gị nwa bụ onye na-abụ every time ihe ya na-atụjuru m na my WhatsApp bụ ịtụrụ m BLF
ịtụọrụ m IPOB, ịtụọ m IPOB, ịtụọrụ m ESN, ịtụ ESN, ịtụọ efe struggle. Yes, NAFDAC na ọ dị certified, yes, ọ dị fully certified. Biko atụzina m datin, atụzina m ya. O nwe ihe m ji eme, nwunye gbasara m na freedom Biafra do etizina m ile atakwuo one day. O nwere ka gị na mmadụ esi ya nọ ị na-escroll na your phone, ọ na-afụgasị ụmụ ya dị anya, do sendizina m ya. Chọọ nọmba Tinubu sendịbarịa ya, ma ị chọọ nọmba Soludo na-afọwọdụrụ ya, do sendizina m ya. Ọ bụrụ ndị Punch, bụrụ ndị Arise, send brano ihe a ni na sendizina m ya. I no care. Don onye ọbụla abụ onye na-esendịrị m ihe a, esendizina m ya. Adịrọ m interested. O nwekwana ihe ga-eme m ka ndị interested. A na-ekpere m bụ na Biafra will never come. Ekpere m na ọ ya abịa n'ata, and e no go come. Biko atụzina m ya, atụzina m ya biko. Ihe ị chọrọ abụghị ihe m chọrọ. Inwe choice, enwe choice. Ị chọrọ inwe Biafra, achọghị m inwe ya. Adị m comfortable ebe m nọ. Biko ị mara ndị dị interested in ya, send the bra here. Enu me wish you well. Do any diozim ya. Nwe ihe nji eme. Atụzina m ya. Akọzina m akụkọ na-enwere isi. Biko achọzi m ya. Ka nkenekwa gị. Ịtụkwalụ m ife ahụ again. Screenshot ihe niile ama afa gị tinye ebe a gwa ụwa na ngị. Biko achọzi m ya. Ediena m ya enough. Mbịa scroll ka m full message. Oga, ịmara business m ga-eme nweta ego, na-atụrụ m nke ahụ. Tụbara m business na-atụrụ m ya. Ihe ọbụla ga-enye m ego na-atụrụ m ya. Atụzina m ihe m na-eje eme nkwugheri. Atụzina m ihe struggle, adị m struggle. Ka m struggle ba n'aka Tinubu a na struggle na. Achọ amụmụ. Biko. Thank you. Onye eburu ebu ọra ka ọra. Onye eburu ebu ya ara ka ọra. Ụmụ iyo. Abalị a ebe a ka m nwetara n'isi njedebe. Thank you for your time. Achọghị m ịdọ ya too much. My target bụ na 20 minutes ka m ga-anọ n'abalị a. Mana afọ na m agafeela 20 minutes. Thank you. Freedom na fight bụ freedom from mental slavery, freedom from inferiority complex, freedom from fear. Onye abụ ihe anyị na-ekwu. Freedom from hunger, freedom from deprivation and starvation, freedom from stagnation. Ife a niile bụ ihe m na-ekwu okwu. Adị m ekwu okwu freedom of Biafra. Ama m ihe bụ Biafra. I'm not a Biafran. I am an Igbo man in Nigeria. Ama m ihe bụ Biafra. Onye ọbụla chọrọ create Biafra nation, ya je create eri onwe ya ka ọ bụ akụkọ dị eri anụ onwe ya gbasara n'ebe ahụ. Ekwuchara m okwu ndị Igbo na-awa m agba. Ma ọ bụrụ ihe aka mma n'okwu. Maka ọ dị na-echi. Thank you.